Chai, nwanne mgbe ụwa tọrọ ụtọ, mgbe nwanne ma nwanne ya, mgbe nwanne ada asọ nwanne ya oyi, mgbe ezinụlọ tọrọ ụtọ, mgbe ezi si n'ukwu ụkwa aga, mgbe ụwa amabere ife ọjọọ ruo otu fama tata, mgbe ezinụlọ tọrọ ụtọ, mgbe ga-abụ ịbata na famili sọsọ ọṅụ eju ebe afọ, mgbe e nwere ọmụmụ, mgbe a na-amụ ọtụtụ ụmụ, mgbe a na-erikọta nri ọnụ, mgbe a na-egwukọta egwu ọnwa, mgbe na-awa anata ụlọ ntu esi nata ụlọ nwanne obi awụrụ onye ọbụla sọpọrịna mgbe na-awa anata ụlọ ntu esi nata ụlọ egote ofu ogbe bred the whole family niile ewolu mma bekesie nyecha ya onye ọbụla nyesie ya onye ọbụla mana tata ede ife afọ adọrọ ihe a bụ mgbe nwanne ma nwanne ya mgbe nwanne ada asọ nwanne ya aka oyi mgbe ọ naghị abụ ụmụnne na-eri nri ekwosi bute ọkụ mgbe a na-emekọta ife ọnụ mgbe ezinụlọ tọrọ ụtọ mgbe ijebe mmadụ na-agụ agụụ mgbe mmekọrịta nwanne na nwanne na-agụ agụụ mgbe ọyị na ọyị ma ọyị ibi ya mgbe ọyị ma obi ọyị ya mgbe ịfụnanya dị mgbe eji efu obi emekọrịta ife mgbe a na-anụ ọtụtụ ụmụ nwanyị mgbe na-abụ ịbata n'ezinụlọ ife ọmụmụ mgbe na-abụ ịbata na be nwoke ife nwoke ji wee biri mgbe ife dị mma nwanne alịrị na-eri m alịrị nwanne ebe n'ebe egburu alụ mere nwanne mgbe ịpụ obodo mgbe ijebe mmadụ na-agụ agụụ ọbụla ọzi n'enu kịta enu gara aga alịrị na-eri m ebe n'ebe egburu nwanne alụ mere nwanne mmadụ alụ mere mgbe na-awa anata ụlọ ntu a nwanne a na-amanye aka na ofu trempanụ na-ada nri ụbụ ericha nri ọsọ ya bụrụ ofu anụ udu ebe afọ a ga-eji eze a ga-eji mbọ tukebe dushọn oluturu onye ọbụla a na-ewe n'okenye obere nwere ike ịmanye aka jee na okenye eworicha tupu obere wee nwee ike woru efere ahụ eji wori nri ya bụ trempanụ ahụ eji wori nri ndị so n'obere imu ha nwanye buru eje saa a na-enwekọrịta obi aṅụrị ụwa na-atọ ụtọ mana tata ede ife afọ adọrọzi nwanne m ebe n'ebe egburu nwanne alịrị na-eri m mgbe ụwa tọrọ ụtọ see this year nobody go tell me how I go take spend my life nobody go tell me how I go take spend my life But tomorrow you come and tell me that you have water, I should help you with Gary. Will you keep quiet? You think so you get wise? Spend your time with people who will bring out the best in you. Not people who will bring out the worst in you. Not people who will stress you. Not people who will introduce you to a new suffering and smiling this year. 70 years old man. Life spender.